ndị Igbo ị ga-egekwa ntị maka akụkọ iri gba n'elu n'ụbọchị nke taata nke iri. Ndị otu egwuregwu bọọlụ Napoli bụ ebe Victor Osimhen nọ na-asọ asọmpi egwuregwu bọọlụ ya ajụghị ịnabata ego 150 million euros bụ nke ndị Newcastle United nọ na mba England wetara ịfụ na ha goro Osimhen ka ọ bịa na otu egwuregwu Newcastle wee bịa na-asọ asọmpi egwuregwu bọọlụ ahụ ọ na-asọ. Nke itoolu, ụmụ Igbo na-azụ ahịa n'ọdụ ahịa Electrical Market nke dị n'ime Ọnịcha do emego ngagharị iwe n'isi onye ọga ahụ jiri naanị 100,000 were gaa due nwa gbara ya odibo afọ 9 nọ. Ọ bụ nke a mere ọtụtụ ndị na-azụ ahịa n'anya bụ ọdụ ahịa Electrical Market ji si mba n'ihe dị otu ekwesịghị ime na ọ bụ ajọ akparamagwa mere ha ji bụọ wee mee ngagharị iwe. Nke itoolu, ebutego ozu Maazị Demian Anyanwụ onye Ituboma Local Government nke dị na Imo Steeti, onye nke eji papa fada wee mara nke ọma, onye nke emere ka anyị mata na ndị ntọtọrọ ya na abalị 3 gara aga. Dịka ozi na-ere anya aka si na-erute anya ka eme ka amata na ebutego ozu nwa amadi a ebe egburu ya tọgbuo ozu ya n'akụkụ ọhịa. Nke asaa, ọrịa Njudi Yalo emeghị ihe ịrịba ama oge ndị otu egwuregwu bọọlụ ya Al Hilal gbara ndị otu egwuregwu bọọlụ Al-Fayed FC ọkpụ atọ asataghị naanị otu. Dịka esiri wee kọọ na anya bụ asọmpi egwuregwu bọọlụ si gaa, emere ka anyị mata na nwatakịrị nwanne anyị nwoke ahụ bụ Odion Eghalo mere ihe ịrịba ama sorokwa wee gbanye ọkpụ goolu nke ya. Nke isii, Zivmaike anyị na-eme ejije nwoke nwee ngabasị amaara nke ọma ihe gbasara ime ejije n'obodo anyị bụ Naijiria na mba ụwa niile. Ekwugo na onweghị ihe o nwere ike ịza ndị mmadụ gbasara na ọ nụbeghị nwaanyị maọbụ igosi anyị onye bụ enyi ya nwaanyị, kama ọ gara n'ihu wee saa Kenny Filani ajụjụ a. O kwuru sio n'ihe mere na ọ nụbeghị nwaanyị bụ mana ka na-atụrịsị ya wee ruo tata. Nke ise, ndị ji ebe amaghị ndị ha bụ akpọrọ ndị unknown gunmen n'akụkụ Ebonyi steeti agagoga gbagbuo ndị so n'ọrụ nchekwa ndụ na akụnụba ebubo agụ mmadụ 7 na ya bụ steeti Ebonyi steeti. Dịka ozi na-eru anya aka si na-erute anya aka, anyị amabeghị ihe kpatara eji ga gbagbuo ndị ọrụ nchekwa mmadụ 7 ebubo agụ a, kama anyị na-ekpe ka mkpụrụ obi ndị nọ na mmụọ zuru ike na ndokwa. Amen. Nke anọ, onye isi nchụaja na Salvation Ministries aha ya bụ Pastor David Ibiomi ekwugo na onye ọbụla dara ụbịam na onye adara onwe ya otu maka na ụkpana okpoko gburu na ọ bụ ntị chiri ya. Ọ gakwaziri n'ihu ebe ọ na-enye ndị na-eso ụzọ ya nkuzi n'ụlọ ụka ya. Ọ gwakwaziri ha na onye ọbụla ekwesịghị ị na-ekpere onye dara ụbịam ekpere maka na onye dara ụbịam dara onwe ya ụbịam. Nke atọ, aka ndị uwe ojii nọ n'Ogun steeti akparago ụmụaka 3 na anya bụ steeti ndị nke gara gbuo Rofiat ma bere ya isi gaa n'ụlọ alụkwere ọrụ akpọrọ uncompleted building n'asụsụ ndị iti ga sunye isi nwatakịrị nwa agbọghọbịa ha bere ọkụ nke ha ji agwọ ọgwụ ego yahoo dịka ha siri kwuo na ọ bụ ihe nwa dibịa nyere ha n'iwu ha mee ka ihe ọbụla ha mere wee gawara ha siri werere n'anya bụ ọgwụ ego yahoo. Nke abụọ, Chukwuemeka na Chukwuebuka Okpebe ụmụ ejima na Aba gara njikọ lokal gọọmenti dị na Anambra steeti agago dakpo nwatakịrị nwaanyị gbara naanị afọ 10 agaghị enye aha ya maka ihe ọdaṅa ma kwasa nwatakịrị nwaanyị a igbo n'ike. Kozinelu anya ka sirute anya ka ụmụ ejima na abụọ aka na-aba agogo ha otu aka n'ogige ndị uwe ojii nọ na ya bụ Anambra steeti. Nke mbụ na akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata, ndị amaghị ndị ha bụ akpọrọ ndị unknown gunmen na-awakpogo ndị amị nọ na Asari Toru Local Government, Kalabari, Rivers steeti were gaa ebe ahụ gbagbue otu onye amị ebe mmadụ abụọ ndị ọzọ nwetara ihe mmerụ ahụ dịgasị iche iche. Mgbe ozi a ji erute anyị aka, amabeghị aga m evu ndị kpara ajọ agwa maọbụ ihe mere ha ji kpaa anya bụ ajọ agwa. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata. Ọ ka bụrụ isi icheoku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ana m asị na kamgbe m fụsịrị ike dị ochi n'elu nkwụ ife ọbụla ọ tete nya nwa ka emesịanụ.